ndị be anyị ekene m n'ụwa ọmanụ igwe n'ọkpanụ ndị be anyị chukwu ya gọzie unu na afọgo Satọde n'izuụka bịa naanị anyị ga-atụnye akwụkwọ ụnụ ncha niile tụnyere Pita Obi akwụkwọ pụta ụnụ ga-atụnyere na gọvanọ anyị bụ Pela akwụkwọ ka ịgbatịnụ ma ji tụnyere mụ agege ọfụrụ n'anya ahụ n'ọgụ aga anyị ka olulu na Delta North nwụnụ bụ Pat Otomi na Victor Che wajiga contest ọmụagịgasị n'ọwa ka olu mana wazụzo eto ndị be anyị ọgbapụta great ogboro ya bụ onye ka anyị bụ olu ya na isi ọchọba anyị onụkwa afọ ya na akwụkwọ bụ onye isi onu na akwụkwọ mmadụ Polytechnic wepụtara na akwụkwọ anyị o bụ ejebe obodo vileji a ka ụwa tinye so onu ga-akwụcheta ụgwọ anụ unu ga-ejizi ilekwa eze ọnụ bụ na mmadụ onye unu ga-eso na abụghị ife ndị ọcha na-akpọ payback ka anyị nọwọ kwucheta na ife ome unu sherif ama nnọọ ote ọnụ na waribe gwọkanụ ife ndị wa mepụtara unu ego niile pụtaga na Delta steeti esi PDP ji wechiba ọ ga-alụ Dubai ụlọ na-abụ ihu na onwe mmiri ọ na-agba na Delta onwe obodo mmiri na-agba na Delta chanụ nsọ nye nu Pela efe anyị kwụwa n'azụ akwụma n'azụ nwụnụ bụ Pat Otomi kwụwa n'azụ Nọsika Goke kwụwa n'azụ Mustapha Nwokobia kwụwa n'azụ wepụta na akwụkwọ tụnyala ọba ya n'ebe ọ dịka eme ife anyị chọrọ anyị achụkwa mana ka anyị nye ndị ọfụ efe ka wa bido lụbara anyị ọrụ ekenekwa m n'ụlọ tekwa ife mkpu tụnyalụ nụ Pela akwụkwọ hapụnụ ndị a niile na-ezu ego anyị echi adị ka wa bido jeka nụ epọt ka ụnụ fụ ndị na-alụ ọrụ na epọt ọ gọvanọ tinye ụmụ nwanne niile ebe ọ daalụnụ Chukwu ya gozie unu